Apagin bre ka so mpetede. Asa pere, o are bage. Gịnị cha ọmarịcha nwa kọ ọma chukwu tere mmanụ rika nnọọ white money narị nje ọma galie na big brother na-eje chịrị kụgburu nwatakịrị nwokorobịa makwa ekele ekwerele nwa that boy nwokorobịa anyị ma ekwerele ya leda ha nke ọsọ white blue kọsọ white kwere 3 Rolls Royce kọsọ 2 Rolls Royce ma ọ pụta gasị gị kụgburu m ya owuro meghe gị ihe gị kụgbu ya ga-eburuzi the Rolls Royce ka onye buru ya ọ gara mma ekegbu ya kubere bịa nwanna mpere ka ọsọ pere kubere m white money ma eji m eburu Rolls Royce mgba Rolls Royce njọ ya ka ọ rice wetị ga kpatara ya gị bịa gụwa gwara big brother na je chukwu egbule gị nwanna chukwu kere eke ke chọọ ya mma bi ya egosi ya eburu ego mgbu